ọkwa Virgin Mary ka ọ Nne God and ọ ka unu fụ abịago napụ unu nke unu nwere si unu nọ ihe apịrị apị osisi mmụọ ma ogirisi ma osisi anụnụ ebede osisi nwegodoro ike na mmụọ abịa napụ unu ya si unu ihe akpụrụ akpụ bunyezie unu nke a bụ made in China o made in China dị ihe a China na-akpụ ihe a ade eberivuho na Jesus China na-akpụ ihe a abụrụ Christian ka ha bụ ha bịa ha eme oducha nonsense ya lesi unu egoro na-ekosi egogoro ya and ọ hapụ ashawo Virgin Mary obu na ọ hapụ ya ka na ọda kurisi ya ọ ya azọnwu onwe ya mbụ Virgin Mary ha mana nyanwa bụ enu na-ekpere Virgin Mary ekpere ka ọ na-echekwa nyanwa mana now onye abụ ihe a kịta abụ nyanwa na-echekwazi Virgin Mary ọ hapụ Virgin Mary aka na ọ da kurisi ya Nne God na-ekosi egogoro ya religion egbugo ndebe anyị ọ gịnị dị ihe nka na-ekwu okwu choose cancer of the brain ọ karịgo mma karịa religion na ihe mmadụ bụ ọ bụ Nne God ọ na-anya budosie ya ike ọ hapụgo ihe ọ na-eme o buru Nne God na-akpagharị hey ọ gịnị dị ihe nka biko ịkwụ ụgwọ igoro nke a ka bụ medium one ọ dụkọ the big ọ dụkọ ike ya ịchọ nnukwu pawa igoro nke buru ibu